Ifedi maga kwamiru nekwelu mo Ogbere kwesike o mama Ogbere kwesike o Ekwere kwesike Ogbere kwesike o Asino onye kwechi ekwenu Ogbere kwesike o Ọ bụ gịnị? No! Ogbere kwesike o Ana m anụ Ọ gba na-ekwechi ọfọ na-eme n'ụwa ifeọma ga-abụ nke mụọ na-ekwelu mụọ Ogbere kwesike o mama Ogbere kwesike o Asị na-ekwe eme ebe akwa Ogbere kwesike o Ekwere kwesike Ogbere kwesike o Ifeọma ga-abụ nke n'ọma Mejọnụ Ifeọma ga-akpọ milu n'ụwa na-ekwelu m Ogbere kwesike o mama Ogbere kwesike Akwa n'afọ anyị nọ n'ime ya Ifeọma ga-abụ nke anyị nọ Onye kwechi ya ekwesị Mejọ Ogbere kwesike o Igede International Onye amaghị abụọ na-ekwe n'isi Ọ bụ gịnị? Ụbọ na-erubere m isi n'ụwa o Ekwere m n'ụbọ nnakpọ na ọ ga-adị mma Ogbere kwesike o mama Ogbere kwesike o Esi m na nwata wee kpọba ụwa wee na-eti egwu nke onye na-eme dị mma ya gaziere ya Ogbere kwesike o n'ọfọ Ogbere kwesike o Ọ kwụsị King Jindiko na ndị egwu ya Igede International Ọ ka esi eme ya
egwu bakọlụ m n'ụwa ife onye na-eme ka onyaga na-ekwelu m okwere kwesị ike n'ụwa okwere kwesị ike ana m eti egwu okwere kwesị ike nke ị na-emekwere na ya mesie ya ike okwere kwesị ike echi ga-abụkwa ntọzọ n'ụwa ikwere okwere kwesị ike yoyo okwere kwesị ike mama okwere kwesị ike asị na oke nyocha ka mgbọ ji wee tụọ enwe na-egidere gị iwu okwere kwesị ike okwere kwesị ike ọ kọsị okwere kwesị ike ụba kwara ọbaka ya mma nwata n'ụgbọ n'ụlọ mmiri okwere kwesị ike okwere kwesị ike mama okwere kwesị ike asị na ike ọlụ ụgbọ dị ike ọbaka ya mma okwere kwesị ike mana ọ nwata lụọ ọgbọ ṅụrụ mmiri okwere kwesị ike ike adịrị ọpụrụ gbapụ ya na ọsị na ala siri ike mana aka na-emeghị n'ife ekwere m kwesị ike bike bụ n'ugwu magana ọfọ chọchaghalụ n'ụwa ọfọ ji ojighalụ ugwu magana okwere kwesị ike mama okwere kwesị ike ndị oyibo wee sị na yoyo ka ọ bụ okwere kwesị ife ọchị ịchaghalụ ife ọchị ijighalụ ọnụ ego otu okwere kwesị ike ofu ya bụrụ ofu okwere kwesị okwere kwesị ike na nke ikwe ya na ya ọ gosiri a na-eme onye ogbu ife ọ na-aka n'aja n'ụwa ụbọchị okwu na ụka ga-ekwenu n'onye ogbu ga-ekpe ọnụ ya n'ụwa okwere kwesị ike asị na a na-enwe onye egwu n'aka n'anya kwesị ike maka na ife adụ ya na mmiri ga-emecha wee see nụ eji asị na ihe a na-eri ọba okwere kwesị ike na njenụ nwayọ nwayọ ka eji arachi ofe dị ọkụ nwaanyị si n'ịnọbe di gị ajụjụ ka ọ bụ ụbọchị chụrụ ụmụokorobịa ga-aga n'ịba jide mkpọmkpọ ahụ ikpere ekwe na ịga n'ụdị gị okwere kwesị ike mama okwere kwesị ike ọnọbe dị achọ dị okwere kwesị ike mara kpọmkpọ ikpere ekwe okwere kwesị ike maka na aṅụ biri atụ ji adịrọkwana mma ndị oji ọma ama ekwe ọ dịrọkwa mma nwoke debere nwaanyị n'ụlọ ụbọchị soro enyi nwaanyị ga-aga n'ịba jide mkpọmkpọ ahụ ikwere ekwe n'isi nwunye gị okwere kwesị ike mama okwere kedu kwesị ife anyị na-achọ na granọt na-apụọ mkpụrụ ya okwere kwesị ike idebe nwaanyị n'ụlọ okwere kwa ụbọchị ikoro ụmụ nwaanyị ndị ọzọ na-agagharị okwere kwesị chetakwa mkpa ikwere ekwe o lekwọlị najenụ kuba ụba kwara na-ekwu na ntị eshiri ọkụ mbọsị
nnọọ ụtụtụ niile ma taa bụ echi wee na-aga n'iru. Kedụzi maka gị bụ mmadụ? Ị kwesịrị nkwa, ikwegharịa, ị kwetara na gị bụ nwoke ga-alụ nwanyị, gị na ya biri n'ụlọ, mana ị na-ahapụ nwunye gị wee na-agba n'iro. Mbanụ, o lekwala. Kedụzi maka gị ada anyị nwanyị? Ị kwetalụ na ị ga-alụ di, gị na ya biri n'ụlọ, ma ị na-arapụ di gị na-agba n'iro. Kedu ka isi ekwu ozu enyi n'isi were ọkpa na-abụ abụzụ? O kwere kwesị ike? Ya kwere m. A na-ekwu ochie ọfụ a na-eme. Egwu eche ejikwana ndị o. Aha! Cuba! Oh, you get the system! Ukuru oge ana. Ụgbọakwara. Egwu ya jie. Ana m anọ. Egwu anyị nara na mbe na mbe. O kwere kwesị ike, o kwere kwesị ike, o kwere kwesị ike, o kwere kwesị ike. O kwere kwesị ike. ibi na jọnụ kelu ma ọ dịkwa n'uko ana o. Ifi na chọ na Sokoto, na ọ dị na Sokoto. O kwere kwesị ike o mama, O kwere kwesị ike, na-ekwere ụmụ. Ife ị na-achọ n'ebe a ma na ọ dị n'ebe a. Ezogo m ụwa niile. o kwere kwesị Maka ọ dị n'ebe a ka ọ dị n'ebe a. Ekwere kwesị ike. Onye kwechi ekwe. You know, Abụkwa m onye Igbo, ka ị ga-akpọ m onye ọcha n'ụwa o. Ekwere na omenala Igbo ga-adị o. O kwere kwesị ike o onye Igbo. o kwere kwesị ike, ekwere na omenala Igbo o kwere kwesị ike, na ọ ga-adịlele. o kwere Maka na nke m bụ nke m, nke anyị bụ nke anyị. o kwere kwesị ike. Ọ gọziri. Abụrụ m onye ọcha o. Ekwere na Igbo ofu n'ụwa o. Onye nke m abịakwana o. Ekwere na anyị bụ ofu o. O kwere kwesị ike o n'ụwa. O kwere kwesị ike, Ikwere na anyị bụ ofu. o kwere Gosi m kwesị ike, ịhụnanya. Ekwela ka onye nkewa si wee bata. Maka o kwere kwesị ike nọ. Ọ ka o si mee. Tupu mmadụ emebe ife n'ụwa o, ya chese ya ike n'ụwa o. Ka o wee gbanarị ngala mmala n'ụwa. O kwere kwesị ike o n'ụwa. o kwere kwesị ike, Aga m ejizi maka ife ị na-eme m dị njọ. kwesị ike, Wee zazie njọ ka mma. o kwere kwesị ike, Ekwere na ọ ga-adịrịlị mma. o kwere kwesị ike,
na nke m. ya mere King Eugene Dikokwe Nwakanite ambasadọ ndị egwu na Naịjirịa ji wee si o kwere kwesi ike Ọ kwụsị. kaije Ọ dịgo mma n'ọfọ. Na-ekwu na ntị echiri ọrụ. Ukwuru oge anyị. onye si ya na-eje ụka ya jesi ya ike n'ụwa Jesie ya ike. n'ọbụkwa nkwa o kwere ekwe n'ụwa o kwere ekwesị ike o kwere kwesị ike Nke ndịrị nke fadịrị mma. Mana ọ bịabịara abịa. Ọdịnala bụ ọdịnala. o kwere kwesị ike isi niile eme omenala mesie ya ike n'ụwa n'ọbụkwa nkwa ikwere ekwe na-ekwere ụmụ o kwere ekwesị ike n'ụwa o kwere kwesị ike E kwere na omenala nke dị mma. o kwere kwesị ike Ya gazie o kwere kwesị ike n'ọfọ. o kwere kwesị ike Ọ kwesịrị. o kwere kwesị ike o kwere kwesị ike o kwere kwesị ike o kwere kwesị ike Great One Neka hello one consumer Great One Neck International Club udo Great One Neka ndị a na-ekwu abịago Great One Neka anyị zoro keme ọganiru n'idozi obodo bụ ife jiri mara anyị ọganiru n'idozi obodo bụ ife jiri mara anyị onye jide onye nwanne ya onye jide onye nwanne ya Great One Neka ọ bụ ife jiri mara anyị Great One Neka anyị zuru keme Great One Neka anyị zuru keme ka mkpọbanụ National President Great One Neck International Club Ogbuefi Sir Joe Akunna Knight of St. John International
KSJI ọzọ nna nyere ugo na n'Imo President Great Nwaneka International onye ọma gidula anyị gaba n'ilu n'elu na anyị kwụghị n'azụ a na-ekwu na nkịtị Chief Alfred Isigwe N'Imo Branch Chairman Emeritus Ishi obi nyela akụ weketegete akụ na-etigbu ọkụ na n'Imo eze ọha zuru mee na n'Imo Chief Sunday MC eze nwa mmadụ n'ịgadị Chairman Managing Director Sunny Hostess International Limited Sun Master Group akụ na-etigbu ọkụ na n'Imo eze ọha zuru mee na n'Imo odogwu nkeduzi maka kali ọzọ gburugburu HSC Orizu akụzulọra kali ọzọ gburugburu odogwu Chairman Managing Director The Night and Frank ezi nwa n'ilulu elu ọgaranya ngada a na-egbu na nkịtị anọdebe nze na n'Imo n'isolosi benu Ogbuefi Christopher Unenu anọdebe nze na n'Imo okiliko ụwa n'isolosi be ọgaranya ngada Nwaneka Godwin Chigbo Enekai Akuchukwu Bestman Managing Director Emekai Medical Stores na n'Imo aka na-eme ọgwụ n'ụwa niile na anyị ekene Nwaneka Michael Dick Emeka Okeke Abarakụ na Uru Okokwe na n'Imo Vice Chairman N'Imo Branch Chairman N'Imo Councilors n'ilulu elu nkeduzi maka Secretary Lagos Branch Nwaneka Tony Ọlọjọ Okafọ Ọlọjọ na n'Imo Movie Producer na Alaba Tony Ike Sight and Sound Secretary Lagos Branch n'Igadi Anegbu na nkịtị yo Mr. and Mrs. Kenneth Chizoba Odigwe Chief Executive Officer Cogas and Company Limited Eze kwesịrị n'Igadi nkeduzi maka nwa amụrụ na mma Dr. Alice Ikechukwu Osikenaya Chairman Native Doctors Association aka na-akpọ mgbọrọgwụ eji azọ ya nwa amụrụ na mma weketegete nkeduzi maka ezigbo ọyịmụ Nwaneka Tony Amaechi Okafọ the young millionaire and his wife Mrs. Nkiru Amaechi Okafọ Obidia Chairman Managing Director Donoma Motors California USA the young millionaire n'Igadi isi na gbada wee gụba ego the young millionaire odogwu Chief Vincent Sunday Wolisa Omashiana Chief Executive Officer Managing Director L Vessel Resources Limited na Lagos
Great nwanne ka n'anya abịago. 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 A na-ekwu na nkịtị nkịtị. Great nwanne ka n'anya abịago. A na-ekwu na nkịtị nkịtị. Great nwanne ka n'anya abịago. Great nwanne ka ndị ama mma o. Great nwanne ka n'anya abịago. Great nwanne ka bụ ndị ama ama. Great nwanne ka n'anya abịago. N'odezuru ụwa. Great nwanne ka n'anya abịago. N'odezuru obodo. Great nwanne ka n'anya abịago. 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 Ọnọkwa n'ụlọ nwanne ka Christopher amalikolo eze ọdịlị na n'Imo odogwu Ogbuefi nwa Chinemelu ezi nwa na n'Imo onye ọma Chief Vincent Chidozie Ogbuefi nwa Chinemelu n'Izolosibe nkeduzi maka treasurer nwanne ka Lagos branch nwanne ka Okechukwu Vincent Oranta treasurer nwanne ka Lagos branch n'Igadi financial secretary MBS na Lagos ọgaranya ngada nwanne ka Innocent Obidike Ifemelumma Chief Executive Officer Managing Director Anandino Nigeria Limited na Lagos onye na-ekwu na o nwere ife ọ na-eme nwanne ka Okeke onye Cousin International Limited Idi egbe ngwu na n'Imo onye ọma Idi egbe ngwu n'Izolosibenu ka ịkpọbanụ nwanne ka Christopher Ogwe Managing Director Christos Investment Limited Chief Executive Officer JMD Solution Global onye kozulu one onye kozulu kizizi n'Igadi yo igiligi oru enyi ọba na n'Imo onye ọma nwanne ka Anthony Ezeụzọ Managing Director Bobby's Nigerian Limited oru enyi ọba na n'Imo odogwu Chinenye nze onye ọma nwanne kasa Austin Osika dị mma etokwudo Chinenye nze ụmụ Ikwere na-egbe ngwu Osneto Group of
of Company Limited, ọgaranya ngada. Great Nwaneke International Club, ka anyị chetanu ndị otu anyị ndị lara obodo Afụdebe. Asị m anyị ọ ga-agbaji ọgụ be mmụọ, onye o mere ya dị benụ. Let's Chief N.E. Akigwe, Pioneer President. Ife ọnwụ mere anyị n'elu ụwa na orikekwenu ma ya dịbanụ. Let's Chief Matthias Ajagu, former second vice president. Ugochukwu onye mere ya dịbenụ. Oh! Let Imam Mmụọ Ogene, onye ọma Chukwu nara obi na ndokwa. Amen. Let Igwe Orizu na Nimo, onye zara Oguchu ya kpọrọ ya n'ikpe mara ya manchan. Igwe gị na-adị mma. Let Ọkaka na Ogidi, ife ọnwụ mere anyị n'elu ụwa n'orika oke anyị dịbenụ. Great Nwaneke anyị ọ ga-agbaji ọgụ be Chukwu, ka anyị ga-agbaji ọgụ be mmụọ. Let Ima Mmụọ Ebuna, former Lord Great Nwaneke International Club, ọnwụ bara anyị aka na njọ. Oh! Let Peter Okafor, let Ide Great Nwaneke International Club, onye ọma gị dịbe ọnwụ, ndị o melụ fadịbe oho. Ọnwa ọma mgbenye, ọnwa ọma ọgaranya. Let J.O. Nwabunie, let Patron Great Nwaneke International Club, onye ọma gị na-adị mma. Great Nwaneke na anyị abịago. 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 A na-ekwu na nkịtị nkịtị. Great Nwaneke na anyị abịago. A na-ekwu na nkịtị nkịtị. Great Nwaneke na anyị abịago. Ndị a na-ekwu nwere ebe a na-emenụ. Great Nwaneke na anyị abịago. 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 Orimiri a ga-atata n'ụwa. Great Nwaneke na anyị abịago. Mmadụ na-aka nka n'ife ọma na-emenụ. Nwaneke na anyị abịago. Great Nwaneke na anyị bụ ofu. Great Nwaneke na anyị abịago. Wele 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 wele. Great Nwaneke na anyị abịago. Wele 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 wele. Great Nwaneke na anyị abịago. Great Nwaneke na anyị abịago. Great Nwaneke udo ga-adị o. Great Nwaneke International Club. Udo, ofe obi na ọganiru. Great Nwaneke International Club. Udo, ofe obi na ọganiru. Ọrụ obodo ekwelugo na fasi n'udo ga-achị. Ụmụ uwe ekwelugo na fasi n'udo ga-adị. Ọganiru ofe obi ka anyị ji aka. Nwaneke kwenu, anyị bụ ofu. Nwaneke kwenu, anyị bụ ofu. Nwaneke kwezuenu, Ofe obi na ọganiru ka anyị ji aga.
International Club. udo ofu obi na ọganiru Great nwanne ka anyị nwere bụ mmefu Great nwanne ka anyị zuru keme ọganiru na idozi obodo bife ejiri mara ndị nwere ego anyị apụtago anyị si n'udo ga-adị Onye kwe na chi ya ekwego. onye kwe na chi ya ekwego Onye kwe na chi ya ekwego. onye kwe na chi ya ekwego Great nwanne ka anyị zuru keme Great nwanne ka anyị nwere bụ mmefu anyị apụtago anyị si n'udo ga-adị anyị abịago anyị si n'udo ga-adị anyị Ka anyị kpọbanụ National President Nwanne International Club, Sir Joseph Akunna Onyoma, Knight of St. John International, KSJI. Onyoma ngidula anyị gaba n'ilu n'elu, ọzọ nna nyelu ugo na n'Imo, ọzọ nna nyelu ugo wegetegete. Chief Executive Officer, Jacqueline Nigeria Limited. Onyoma ngidula anyị gaba na anyị kogi n'azụ. President Great Nwanne ka International Club. Onyoma n'ichizule chizu. Onyoma n'ife ga-esokwu nye menya n'obegbo. Maka na nwa kwa n'azụ ama na ije bụ ọlụ. Honorable Vincent Nwankwo Otie, onye mara ife ga-esokwu. National Secretary Great Nwanne ka International Club. A na-ekwu na nkịtị. Nkeduzi maka Chief Ejesi Yorizu, First National Vice President Great Nwanne International Club, Chairman, Managing Director, Knight Frank Nigeria, Akuzulora Wana n'Imo, Kali ọzọ gburugburu na n'Imo, Kali ọzọ gburugburu odogwu. Amabu Uche n'Isolo Sibenu, Gregory NC Uche Negbu, Amabu Uche Weketegete, National Financial Secretary Great Nwanne International Club. Odogwu onye kozulu n'elu ụwa, Sunday Afuba, National Publicity Secretary Great Nwanne International. Onye kozulu weketegete, ingiji ndị kope na kpọgị mbịakedezi oyimu. Kairuzianu Lagos Branch Great Nwanne ka International Club. Na anyị nwere mmadụ Ishie Clement Chukwuemeka Okwuego, Eze Diọra Mma na n'Imo, Chairman Great Nwanne International Club Lagos Branch n'Ilulelu. Ka anyị jebezienụ na n'Imo Branch, na anyị nwere mmadụ Ogwefi ọzọ Thomas Akụmmụọ, ọzọ nwa na n'Imo, Senior Citizen Chairman n'Imo Branch, ọzọ nwa n'Ilulelu odogwu. Anyị ejezienụ Onitsha Branch Great Nwanne International Club.
nkeduzi maka eze nwanne ga-ebu ide founder member former publicity secretary chairman Onitsha branch Nilelu Aneko na nkịtị ka ejezie n'Nsukka branch Great One Neck International Club nkeduzi maka John Ndubisi onye dị mma Ogbuefi nke ọ na-adị chairman Nsukka branch n'Idiadi ome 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 nyirora ome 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 nyirora Chief H.A. Anekwe ome nyirora na n'Imo ome nyirora Nwanne ka big title holder Chairman Managing Director Anako Nigeria Limited Lagos Ọgaranya ngada Ebo Shangulu weketegete High Chief Chief Kebu Gold Obiefuna Ebo Shangulu High Chief Nwanne ka big title holder weketegete nkeduzi maka nze ka nze buka na n'Imo Joseph Ekwuti ife nze ka nze weketegete President Emeritus USA na American base n'isoro sibe ka anyị jezienụ na nke ụmụ na nwezu akụ na n'Imo Ishie Pasi Igbo ụmụ na nwezu akụ na n'Imo Odogwu Chairman Babus and Company Nigeria Limited na Lagos ụmụ na nwezu akụ weketegete ka anyị kenenụ Nze Linus Okpago Managing Director Linux Marketing Nigeria Limited Vice Chairman Lagos Branch One Neck International Club Obize Nimo The World Bank Onyomani soro wesibeno Great One Neck and Ayibo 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 Oh Great One Neck and Ayibo Great One Neck and Ayibo Ngane kwa biagonu Great One Neck and Ayibo Aneku na nkịtị Great One Neck and Ayibo anyị na-ekwu ofe n'ofe Great One Neck and Ayibo ndị ọgaranya ngada anyị nwere ndị chiri echichi anyị nwere ndị gụrụ akwụkwọ were ego oyibo wee gbaa anyị aka n'ụlọ o wee bụrụ ife kwuru ka nene a na-ekwu na nkịtị o Great One Neck and Ayibo Great One Neck and Ayibo Ayibo
Ogwefi Michael Asogba, Ogwefi Ojudo, Able Secretary, Nsukka branch of Great One Neck International Club, Ogwefi Ojudo Nigadi, Ogalanya Ngada. Akwiligili Ebekwedike na Nimo. Ebube Ebekwedike. Chief Ndubisi Obi. Akwiligili Ebekwedike na Nimo Onyoma. Managing Director 14 Investment Group of Companies Limited. Akwiligili Ebekwedike weketegete. Anyị wene kene Engineer Patrick Mwabunie Ishe Afrokwe na Nimo, Vice Chairman Afromedia PLC. Ishe Afrokwe na Nimo, Vice Chairman Isosibeno. Kaijanu na kona okashie Ezenta Felix C. Secretary Nimo branch, retired principal and educationist. Ome okashie Nisoloziben. Kaijanu na kedu Ome yili ora. Ishe Felix Awago Du Ome yili ora. Chairman Nimo Brotherhood Society Lagos branch, Managing Director Keno Limited, Solar Expert. Omenyini ora weketegete anego na nkede. Kaijanu na ke nwanne kadibia. Ishe Professor Elias Yegigwe Osike na ya nwanne kadibia. Ewe na tozo na Nimo. Onwa na njikoka onwa o Petron Umwada Igbo worldwide. Nwanne kadibia n'Izolosibe Ogalanya Ngada. Honorable Usho Keke JP Afunwelotana, One Man Squad, Financial Secretary Onisha branch, Afunwelotana Onyoma. Kaike nenu Ozo kolimri na Nimo. Ozo Chief Dr. Ifeanyi Chukwu Ogwebina. Ozo olimri na Nimo. Oke mmiri na-ebu ogwe odogwu. Yingiji ndị kokwe na pogi oko olimili odogwu. Kairuzianu Enugu branch, Great One Neck International Club na anyị wele mmadụ ndị ọma. Michael A.N. Akwaka, Chief Executive Officer, Manas Enterprises Nigeria, Timber Merchant, Chairman Enugu branch Negadio. Ogwefi Chiyenugo n'Izolosibe. Chief Ediwadu Nwabeze Akuna Onyoma. Ogwefi Chiyenugo, National Assistant Secretary and Secretary Onisha branch Onyoma. Great One Neck and Anyibo. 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 Anekuna Kiti. Great One Neck and Anyibo. Anekwekwa nememe. Great One Neck and Anyibo. Oh. Great One Neck and Anyibo. Oh.
Great Nwaneka na anyị bụ ofu. Great Nwaneka na anyị bụ ofu. Anyị nwere ndị gụrụ akwụkwọ. Great Nwaneka na anyị bụ ofu. Anyị nwere ndị chiri echichi. Great Nwaneka na anyị bụ ofu. N'Imo bụ nnukwu obodo n'ala Great Igbo. Nwaneka na anyị bụ ofu. Great Nwaneka na anyị bụ ofu. A na-ekwu na nkịtị. Great Nwaneka na anyị bụ ofu. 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 Mmadụ ọ na-aka nka n'ife ọma na-emenụ. Na anyị bụ ofu. Great Nwaneka na anyị bụ ofu. Great Nwaneka na anyị bụ ofu. Kilibenu, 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 anjenu, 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 tebaya, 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 kideya, tebaya. Ezo ga-apụta ife. Broken bottle has no mekwatarism. Ọkwangwara gagba n'ife ezo ga-apụta ife. Broken bottle has no mekwatarism. Bolombolo ga-agbawago. Ọkwangwara gagba ọkwangwara gagba n'ife ezo ga-apụta ife. Bolombolo ga-agbarigo. Ikwego n'okwu ngwara gị. Ọkwangwara gagba n'ife ezo ga-apụta ife. Onye ibi maja Imanibi ya ga-agbawa. Broken bottle has no mekwatarism. Ari mere n'abalị agbagelu n'ehihie bam. Broken bottle has no mekwatarism. Nkata ịkpara ifugo n'ọghọgo ngịga. Broken bottle has no mekwatarism. Ịgọnarị mmadụ n'ụwa ị ga-agọnarị Chukwu. Broken bottle has no mekwatarism. Ịmakwa n'ịbụ onye ogologo wee na-ezo nzuzo n'ọma ahịa n'ego dị gị ka ị na-agba akwụkwọ ozugbo n'ọma ahịa. Ana m ajụ gị, ị tara akụkọ bụ ka eze gị dị? Ezi enyi m, akpara nwụrụ na chinchi ka ị bụ. Isi nwunye gị mmanụ ka ị weta akwa ọsụkwụ. Ịmakwa na akwa ọsụkwụ bụ sọ mmanụ mmanụ. Ọkwụkwụnụ ka ị na-achọ m. Ezi enyi m, okwunu ka nọdụrụ onwe ya. O mekịtọla ewere ogugu wegaliba ya afọ. Ezi enyi m, ọkwa m gwara gị agwa na isugide ọgọdọ amụ ibi na ị ga-asụpụta ya ba nchagha. Nketa ịkpara ogologo ngịga na-ekene gị ekete gị ekwupụ gị ike ma bụsi ọnụ. Lee na ndị ṅụṅụ ekete erigo mbọmbọ ma lakpuo befa. Agwa m gwara gị na ife zoro ezo n'elu ụwa ga-apụtalili ife, maka na eziokwu adịghị ata nchala. Ị na n'ife na-ekwu Ọ na-anụ ya. ị n'isi eziokwu naanị o mesi ọma se n'enu, maka no smoke without fire. Azụ akpa dị mma ije ifugo ya, ụtụrụkpa ma amịgo njoloko.
dimkpa na-efezi akwa ka nwata na mmiri mara ya ma ma nnu o kwuru ji afịa asị na obu mmiri n'isi adịghị agba ọsọ mgbala enu gị na ụkwụ akpọgo gị na ite mmiri gị adago n'ala ma nwanarị gị mmiri lara n'iyi ma ite lara n'iyi mkpịsị ọkpa na ikpere ụkwụ gị ịkpọrọ n'ala na-agbazi mme ọbara wee na-ezozi ka mmiri ebe ị na-ajụ onye aka ya dị ọcha n'ụwa ana m ajụ ọ bụ igwu onwe gị ezi enyi m esi na ọ bụ mmadụ gburu gị ọkwa mgbara gakwa n'ife zoro ezo ga-apụta ife broken bottle has no mekwatara isi ọkwa mgbara gakwa n'ife zoro ezo ga-apụta ife broken bottle has no mekwatara isi bọlọmbọlọ ga-agbawago ọkwa mgbara gakwa ọkwa mgbara gakwa n'ife zoro ezo ga-apụta ife bọlọmbọlọ ga-agbarigo ikwego n'okwu ngwara gị broken bottle has no mekwatara isi broken bottle has no mekwatara isi broken bottle has no mekwatara isi agaba n'enu ụwa ọ gaghị agagbu m odobe edobe ọ gaghị edogbu m ịghara m ịga gagbu na nne n'ụwa nke nji agagbu ịghara m ịga maka na koloko na-egbu ọjị na-atagbu onwe ya n'afụfụ ụbụbazi imi ọwụsa onwe ya na-arụ ya kpọmkpọm gengem ọsọ nwa mgbadabụ n'ugwu ụnụ afụgo na mmiri amago ndị bụ egbe na-egbefe anyụgo ọkụ mana ị ka na-achụ onye na-achị ya dị na mma ife a na-agba na ntị na-adịghị agba ya n'anya azụ ọkpa dị mma ije ihe na nnukwu olu m ikwu ibere n'abalị o were n'ụtụtụ nwata wee nwụọ ikwu ya ọ na-ebe na nkịtị nọ ana m ajụ onye ibi ọ na-ama aja lee na ndị ji ewerigo mbọmbọ ndị ji mma oge wee pụta ma ekwu ma aka mma fa wee nyụọ nkọ aka nri aka ekpe ndị ji okpili wee pụta onye bulu ọ na-akụ nwanne ya mbulu wee gara onye ilu wee ma onye azụ lee na ọgụ nyiri ndị bụ egbe na mma ka ndị okpiri na-abara mba eji akpụrụ ka mma egbu agwọ maka oke agbara ọsọ ụdị enwulu ya ọkụ ị na-ajụ eleke ntị ọba ịmakwa na eleke ntị ọba bụara ka lewata anya n'okwu rapụ onye aka anya dị ọcha maka imegbuo onwe gị emere gịnị buru ogu ma gbuo ọfọ ebe m akpatụghị nkakwu aka kedu ife na-akwọla aka m ime onye ịghara m ịgha o ji ọkpa ma ekwe kpacharakwa anya gị maka na eje ana dị na mmụọ mmanụ gafuru na anago n'iyi mmanya dịba ụbọchị anyị ga-ekpọ ndị ụsa ka anyị kpọbe ndị akpịlị na nje ingiji ndị kokwe nwaka n'ite ambasadọ ndị egwu na Naịjirịa egwu m bụ ndụmọdụ
wee bụrụkwa amamife maka na ife onye nwelu n'elu ụwa ka o ji eme ọjị mmanya gazie ọkwa mgbaradakwa n'ife zoro ezo ga-apụta ife broken bottle has no mekwatarism ọkwa mgbaradakwa n'ife zoro ezo ga-apụta ife broken bottle has no mekwatarism bolombolo ga-agbawago ọkwa mgbaradakwa ọkwa mgbaradakwa n'ife zoro ezo ga-apụta ife bolombolo ga-agbarigo ikwego n'okwu mgbara